Ihe a bụ ajụjụ mmadụ jụrụ m gbasatara demon possession. Mmadụ jụrụ ajụjụ sị, Ezinwa Anaedo, kedu ife ị nwere ikwu gbasatara demon ipossess mmadụ? Demon ipossess mmadụ. Enwere ife dị n'ọfụ in the Igbo cosmology or spirituality? Ihe bụ ajụjụ mmadụ jụrụ. Biko ọ bụrụ na ị na-esonyela anyị aka wee na-atụsa anya bụ ozi, ihe m bịara ikwu bụ otu m siri wee ghọta, otu m si were fụta. Na mgbe ị ajụ onwe gị, enwere anything like demon na ọdịnanị Igbo? Ịma na demon bụ asụsụ oyibo. Enwere mmụọ bụ demon, enwere spirit bụ demon. By going by the concept of English understanding, or Christian, or Western religion understanding of demon. And what does it mean for demon to possess somebody? Well, ị nwere ike ịkpọ mmụọ ọbụla afọ ọbụla ị chọrọ ibe ya based on njirimara ya, akparamagwa ya. Abịa n'ọdịnala omenala Igbo, mmụọ enwere ike ịsị na ọnya bụ demon bụ mmụọ aka ogeli ọ aka n'ogeli, nke ọbụla akpọziri ya aka ogeli, aka ogori, nke ọbụla akpọziri ya. Ọnya bụ mmụọ enwere ike ịkpọ demon. Now, why do Akogeli? Okay, is it possible for Akogeli to possess somebody? You know, any human being that is under the influence of the spirit of Akogeli is no longer in his or her full senses, full self. Because Akogeli spirit is an external force that have come to superimpose the person's spirit, consciousness. It have come to suppress the person's spirit and now to gain upper hand and the control over the person. Akogeli spirit. Anybody that is being possessed by Akogeli, the person is no longer in his or her full senses and function. Ịmalụ otu anụnwa na church, asị na onye anụnwa no demon possessed. Demon possessed. Every characteristics of someone that is possessed by demon, ị ga na-afịa na ndụ onye ahụ. Ndụ onye ahụ ama mkpakọ ọnụ. The person is no longer acting on his or her own right senses. Mgbe ụfọdụ o nwere ike mee onye ahụ ihe mkpagheri anya, mmadụ isi na mmadụ wee pụọ, mmadụ a na-akpazi agba ka a lesser human being. The human consciousness nọ n'ime onye ahụ ezucha ozi oke. That is Akogeli possession. Maka na Akogeli bụ lower vibrational spirit. Therefore, onye ọbụla Akogeli possess the person's mentality and attitude and cognitive power
the person's spirit will be low in understanding, in akọnuche and all that. The person amande na agba ka mmadụ zuru oke. Onye ame mgbe ụfọdụ asị na onye ọ na-ayị ala, ma ọ bụ asị na onye ahụ na aka egbulọ ya ife. Good for nothing. Onye ahụ ezuchala oke. That is possession. Then I will follow subtle or the other subtle ways. I could already say possess somebody. I could already possess somebody now. Or not by the only anya ni heba satale ego. For instance, ọ bụrụ na ihe ka na nwoke. Mmụọ aka ori nwere ike ime nwoke. Ọ na-akpata ego. Ọ ya eji ewe mepụta ezigbo ife. Ọ na-akpata ego. Isaida na ọ na-aṅụfusi ya na mmanya. Ma ọ bụ na o ji ewelu achụ nwaanyị na-ewesi ya na ụmụ nwaanyị. Ma ọ bụ na o ji ịmago onye ahụ enweghị that conscience, that understanding of ịkpakọ ife. Maka na onye uche zuru oke na-akpakọwa ife ọnụ. Onye ahụ ya enwe mmụọ ịkpakọ ego ọnụ. Ọ kpata ofesasịa ya. O nwere ike 20,000 naira bata ya aka. Obido biwa ndụ efu ya iche na 20 million naira batara ya aka. Until no ofesasịchara na that money, ofokwe ya n'anya. That is aka ogheri. Onye ahụ nwere ike iji ego ọ kpatara wee mee ezigbo ife. Maka gịnị na uche ya, mmụọ ya akpakọ ha ọnụ. Biko onye aka wee na-agbasa ozi. Abịakwa, ọ bụrụ na nwaanyị ka mmụọ aka ori possessor. O nwere ike o mee ya bụ nwaanyị na mmụọ aka ori nwere ike ịgbaka nwaanyị isi n'ibi ndụ aghara na-etosiri nwaanyị dịka ịgba akwụna ise ife osise. Mmụọ aka ori nwere ike o possess ya nwaanyị, o mee nwaanyị ahụ na ọma ndị na-akpa agwa dịka nwaanyị maka na o nwere akparamagwa ejiri mara nwaanyị. Mmụọ aka ori nwere ike ime nwaanyị in such a way that she can never be loyal to her husband. Mmụọ aka ori ọ ga-eme ya ọma ndị na-afụta onwe ya dịka nwaanyị maka na nwaanyị nwere ugwu dịka nwaanyị. Nwaanyị nwere otu o si akpa agwa n'ebe nwoke nọ dịka nwaanyị. Nwaanyị, a human being bụ nwaanyị nwere consciousness that inform her that she is feminine, that she is a woman. Only the understanding of the limits and bounds as a woman. Only the understanding of responsibilities there as a woman. Mana mmụọ aka ori bata nwaanyị a n'ime. Ọ ga-eme ya those responsibilities a woman nwere. She will not be able, her mind will not be able to catch up. So bido ọ ga na-eme ya ọ na-behave less than a woman. Because n'uche ịkpakọ na-adịghịzi. Aka ori possession. Mmụọ aka ori nwere ike ime nwaanyị nọ na di, for instance, di ekwuo 1 okwuo 20. You know, o nwere ike ime nwaanyị
iwere aka tie dị ife. Normally all these things abụla akparamagwa nwaanyị, mana duto na mmụọ Akaori abatago n'ime, ọ maghọzi the boundary, ọ maghọzi nke wa akparamagwa nwaanyị na nke wa akparamagwa nwoke na nke wa akparamagwa animal. Ifuzi anya bụ nwaanyị saida na ọ na-eme ka nwoke ma ọ na-emezi ka animal. Ọ ya dị na-emezi dị ka nwaanyị ọ bụ. That is demon possession, Akaori possession. And oteke ihe anụ amewezie, ifunya bụ nwaanyị ahụ na di ya ebido nwee problem, dị ahụ mmụọ Akaori a ga-adọpụta from marriage in order to disgrace her. Normally mmụọ Akaori, onye ọbụla ịfụrụ demon possess or Akaori possess, it is targeted to punish the person. But I'm still coming to that aspect anyway. It's targeted to punish the person. To punish the person or to punish the person's parents. For whatever reason. But I'll still come to that later. Mmụọ Akaori nwere ike ime nwaanyị dịka nsi wee kwuo na-agba n'ilo. Mmụọ Akaori nwere ike ime nwaanyị o chuzo na ọbe nne ya ka enya ga-anọ na-amụrụ nwa. You know, even when it is not the wish of her father. Even when it is not, you know, or lose the sense of dignity. Because mmụọ Akaori bata oduge n'ime self, o nweghịzi ihe gbasara dignity ema. Self dignity or lose ya ozugbo. Ịbụrụ nwoke, iluzuo your dignity as a man. Ịma mkpakọnwụzi ọnụ dịka nwoke. Ịghọtago? Mmụọ Akaori nwere ike ime nwoke, for instance, ya obido na-ebi ndụ ka animal. Mmụọ Akaori nwere ike ime nwaanyị obido biwe ndụ ka animal. That is possession. Enwego mmụọ external force bịara when I suppress the human consciousness dị ya n'ime. Mmụọ Akaori possessing somebody mgbe ụfọdụ o nwere ike site from childhood. O nwere ike o chebiri onye ahụ na adolescence. O nwere ike o chebiri onye ahụ na adulthood. Depending mgbe o ji wee seni. Ma ọ mara amarụ na mmụọ Akaori is always to disgrace. Mmụọ Akaori nwere ike possess a teenager or an adolescent person. Ome onye ahụ ọma mmazi ihe ọ na-agụ n'akwụkwọ. Ọma concentrate to build his or her life. Obido na that age where damage where the person's reputation, the person's dignity. And ọ bụrụ na correct ya at that stage, otu akọ ya adresi wee gabazi. Ọwa Akaori. Mmụọ Akaori nwere ike ime mmadụ ọ bụrụ imbecile. Mmụọ Akaori nwere ike ime mmadụ ọyịbala. Mmụọ Akaori nwere ike ime nwaanyị like this o chuzuo na ya ama nnu di. Ọ nọrọ onwe. Mmụọ Akaori nwere ike ime nwaanyị like this. O nwere ihe o ji nwoke kpọrọ n'ụwa. Ọfụ nwoke, ọ na-afụ ịta nwoke asị na nwaanyị ibia. Mmụọ Akaori nwere ike ime nwaanyị. Ịmago the characteristics eji wee mara nwaanyị ma ndị na-afụ ya na ndụ ya. Otu akwazi ka ọ dị nwoke. And the mmụọ Akaori na-ada aka njọ ma o possess ya nwaanyị. Ọ na-ada aka njọ. So enwelu possession, enwelu spirit possession. Igbo recognize it, yeah, because it is fact. Or plus also Western religion or Christianity that acknowledges na enwelu demon possession, enwelu Akaori possession. Akaori nwe ọ na-possess mmadụ to narn the person n'iyi. So abịa dịka nsi wee kwu, ife na-akpata Akaori possess somebody
as such. All karma. Karma. In one of we have karma, karmic debt. Negative karmic debt. Onya na de butia. Enwelo ụgwọ the person na akwụ by the possession of that akogedi. Chai. Enwelo ụgwọ onye ahụ na akwụ. So, mmụọ ahụ bịa possess ya bụ akogedi is to subject the person to that penalty, to that disgrace. O nwere ụgwọ onye ahụ ji. All spiritual debt ka onye ahụ na-akwụ. Mgbe ụfọdụ spiritual debt a nwere ike ọ bụrụ ife nne na nna ya metere ka esitezie na mmafe ahụ wee taa ha afụfụ ya. Maka na ọ dịka nwa ahụ, ọ dịka such a person ga-eweta nne na nna ya disgrace. Yes. Onya mere mgbe ụfọdụ ịfụ nne na nna metara ife alụ, mebi nwoke ketara ike, mebi na nna ya merụ dibịa, wee welu nsi na aja ọgwụ ọjọọ wee bie ndụ. Abịazie ọ ga na-reflect na ụmụ ọmụrụ. Ụmụ ya will be possessed by a akogedi in order for him, the father, to pay for the debts, to disgrace the father. Children becoming disgrace to the parents. Or maybe no nwere ife parents ya metal. Nwere something in the lineage past parents metal. Abia or may unleash akogedi on the descendants to bring disgrace to the ancestors. Onya bụ na onye ọbụla nọ ndụ. Ọ na-anụ agwa na-eneme anya. If you are not living up to standard, you are constituting a disgrace to your ancestors. Just take for instance, nwaanyị ilu na bedi. Every now and then, ọ na-anụso di ya ọgụ. She's bringing disgrace to her parents. Nwaanyị nọ na-ese siga. Every ife ọbụla a na-aṅụ a na-ese ese, ọ na-aṅụ ya, ọ na-ese ya, na-agba akwụna. She's a disgrace to her parents. Nwaanyị jos na ọ na be nne ya kpechiri na ọma nnu di, na ọma mba debe nwoke jerubere nwoke isi. Ọ na ọ na be nne ya 30, 35 years, 40 years, 50 years. Ọ na ọ na be nne ya na-aka nka. She is constituting a disgrace to her father, to her parents. So, o nwere ihe the parents merụ ha ji wee attract ya such a child. Nwekwana ihe that child merụ o ji wee bụrụ na ọ bụ nyanwa na serve that karma, because karmic debt merụ both universal and personal. Karmic debt, it have societal impact and personal impact. For instance, abịa na family. Asị na family ndị anụwa, you know, na ha ada anụ di, na ha na-anọ be nnafa ka nka. It is both a disgrace to the family family and also disgrace to their personality as individuals. Na anụhụ onya the universal and the societal and particular. Na-ekwu okwu ya. So all karmic debt, all we fear battery.
And Kerupano the solution. In a situation of chronic Akogiri possession. Meanwhile, these Akogiri possession, they can sue. No one they can wage. In fact, our wage, spiritual depth. Manaya Mazima or the person. In fact, all both personal and also family. Makanobo family nwere such karmic debt ga attract children with similar karmic debt. Owe darukwa etia. Owe chiko. Owe brife kwu ka na eme. Maka na ọwọ ọdụkọdụ kpọsọ ọdụkọdụ ego. A family that have no such karmic debt in their line, in their lineage, in their record, can never, even if they want to, they can never attract any child of such karmic debt. Although possible, because in the universal principle of creation, you can never plant corn and then you go back there, you begin to reap yam when you did not plant yam. It is corn, okay, a multiple fold. So you cannot call G and then you go there and you begin to reap ede. Unless they're not there at the beginning. So it is not possible for a family to attract a child of such karmic debt when there is no such karmic debt in the lineage, in the family. So children of such karmic debt will always be attracted to family. Purifying your family bloodline. Because a healthy family bloodline cannot attract a sick family bloodline. The principle of homogeneity, attraction, repulsion. So now, most times, what we call bolo ndo otu mmadu, ugwo eji, ugwo onye ahụ ji ndo otu ya. Bụ ife nwere ike attract possession of Akogiri na ndụ onye ahụ. Akogiri abịa bili ebili n'ime onye ahụ in order to punish the person maka ụgwọ ahụ o ji ndị otu ya. Akogiri, ghọta Akogiri as ihe ọ na-akpọ demon. They are not evil spirits per se, but they all serve the purpose of creation. One spirit the good, one spirit the evil, one spirit take the evil, one spirit take the good. Every spirit, everything exists in this state. Otu ọ dị ka ọ dị. Afifie kero na ama ogwu is not evil because no bụ ogwu. No. Ihe a wo otu chi esi wee kie. Ọ dịlọ evil. Maka na o nwekwara ka o yesi wee dị afifie ahụ aba uru. So onweghị anything okike kero dị evil ma ọ bụ dị good. Nothing is either good, nothing is good, bad. Nothing is evil. Evil and the good, or bad and good, was the definition human being. So Akogiri spirits, they are serving the purpose of creation. They are spiritual task force. Okike neji wela apia mmadu otare. The principles of creation for going against that principle of creation. It's just like a mother
iwu ahụ ọ dara adakwasị ya. So they are not bad spirit, they are not good spirit. Mana ọkpara nkụ ahụ siri mgbere bịara ya ọrụ. So whereby na iji ụgwọ ndị otu, for instance, na ịbụ nwaanyị akpọrọ ọkpụkpọ ndị otu kpọrọ ọrụ ije rufe ozi, maybe one ozi ọ dị ọda. Nke ọnụ na-akpọ eze nwaanyị. Ịma agwa m na o nwere ihe dị ka eze nwaanyị, na nwaanyị anaghị abụ eze. Mana ọ dibịa nwaanyị, maybe dibịa nwaanyị. And ihe anụmanụ na-ekwu na akpọrọ ọrụ. Ọkwanụ ma na asụsụ adị wrong. Eziokwu na Ezinwa adakwasị ya mgbe ụfọdụ, mana ọ dị wrong. Onweghị onye kpọrọ gị ọrụ o. Onweghị mmụọ na-akpọ mmadụ ọrụ. I hope you know. Nkwuo nke anụ ụfọdụ ndị dibịa ibe ma ọ ya adọ nọkọ ọnọta ama ata adọsa aka agụ. Nke bụ eziokwu bụ na onweghị mmụọ na-akpọ mmadụ ọrụ. Your destiny in life, ihe ị bịara wee bịa mee, is your decision. It was your decision. It is your decision. Onweghị mmụọ kpọrọ gị ọrụ. Na mụ abụ Ezinwa Anaedo bụ dibịa today. Onweghị mmụọ kpọrọ m dị ọrụ. Ị na-aghọta? It has been my decision. But the thing is that ọ bụ iyi ụwa nghọtalụ nwụrụ onwe m out of my own free will. Mgbe m ewerubere ahụ a, mgbe m ewerubere dịsa ahụ, mgbe m ka na-akpado ịbịa were ahụ a, ahụ ọnụ na afọ na, and this voice on na ha anọ na. Mgbe m ka na-akpado ịbịa ịpụta in this human form, that was when I took the decision in the land of the spirit. No ihe do na m chọrọ ịbịa n'ụwa, no ihe do otu aka m na-eje n'ụwa ịbịa me. Ọ bụrụ iyi ụwa. Ka m kwuziri ya, then the forces of nature ewere assign zie m spirits, messengers that are specialized in that particular thing on na-ekwu no ihe m bịara wee bịa me. Ewe assign zie mfa. It was at that point in time ka na wee take the decision. Ebe ọ na-abịa ụwa, that is ebe ọ ga-aga. That was mgbe eji wee take the decision, not this so family ka a ga-amụ ya. Maka na ọ bụ that family mmerụ the similar calling or similar agwa m not the boss or the ego. No, this family gbasara the similar thing ọ na-abịa na wee bịa goro. Therefore, he will naturally be attracted to this family. Onya na Ezinwa afụ onwe ya na this family not to the amolum. Onya na nne na nna m amụọ m. I was attracted by them. They were attracted by me. Attraction and repulsion. Yeah, those are principles. We establish all these principles. How we now run on automatic. Establish ya nabazelo onwe. Okike. Chukwu okike anaghị judge anything. Onweghị any business with human being living. All these principles that are established are not taken care of. Yeah, it's just like na mmadụ create the computer. Computer na run zero onwe, even without the interference of its creator. So na come take that you ni do to can na be away. The spirits that are similar, that are
homogeneous with those 10 who know him, they automatically at that instant got attracted to me. And they now accompany me to the earth and into that family. In fact, the spirit in the family already, that is the attraction. They now came and they attracted me now to this family. Ewe mwam. Mfaka ya abụọ abịa na-ekwu mmụọ ndị dum wee bi ụwa. Mmụọ ndị dum bi ụwa. So with this, you find out that onweghị mmụọ kpọrọ ọrụ. Onweghị mmụọ sị gị bịa bịa mewe dibịa. It have been your personal decision. Your personal decision now attracted those spirits that will now help you to accomplish that your decision. Na mmụọ. So ihe anụ a na-asị ya mmụọ kpọrọ ọrụ, onwe mmụọ na-akpọ mmadụ ọrụ. Onwe mmụọ na-akpọ mmadụ ọrụ. No, your decision, then where you have been attracted to the spirits that are homogeneous with that you're calling, they now pull you with them. And the pulling is not by force, it's not by an it's just natural attraction. You got to go. So no nyamela abịazia. Ka ị nwechazi that year na mmụọ. We are trying to see all those spirits to yourself. My spirit in the sozi. Ben naga amologe. Man the spirit in the sozi negi makano. Working and wine must come now together to beget you now, to give you flesh. Working and wine will definitely come together to give you the flesh you need. Therefore, the same attraction, we put the man and the woman together. They will now come together and they will form you. So money saw the man and the money saw the woman. They now came together. They are part of the attraction. Abịazi asị na ọ bụ mmụọ dị ya wee bịa ụwa. Asịzie na mmụọ ikwu nne ya eso ya. Asị na mmụọ be nna ya aso ya. Abịazie asụbazie asụsụ. Bidozie mewezie mistake asị na mmụọ be nna ya akpọrọ ya ọrụ. Na mmụọ ikwu nne ya mara ya ọrụ dibịa. Ọ bụrụ mfa amarụ ọrụ. Kama na ọnwụ mfa nwa. By the natural ordinance assigned to help you accomplish that your mission. That's your you could know how can I be away. So those who want to say no matter go caju mamma farmer go open. Oblong for take the decision. Onya melon oblo dear na biazia no wa no aketa. Iwe aluzia. That time, that's your decision. You take in money head to a cabia. You weigh area, we may another time. If all patalobonat now, you have fallen out of grace. Because to be in grace about that no. In that same in how you could know how cabia, you were no at the automatic protection and the provision of money now, Manogolo. That is their protection and provision on you is automatic. That is only has offered the melogenablo to help you accomplish it. Hence, now when you could not more on here. They don't have any other choice than to serve you. That is to provide for you, give you the necessary assistance you need. Hence, all know that thing came on here. But once say Biazere, it was easy and all bloody fair and key game. You have automatically thrown yourself out of grace. Go and make one go. Block by those spirits, they may go. It will go and go out of grace, out of their protection, out of their provision. Because at that point in time, those spirits that we are attracted to you, unto if you could more,
nke anyị kwuru na mmụọ bụ nke fa na-alụ nke ha kwetere ịlụrụ gị. Mana ịbịazie kwuezie another 10, then you have fallen out of their jurisdiction. If you go out of their jurisdiction, it's just like na dibia mara gị wee mmụọ gị na family bụ lineage of dibia. I wee bịakwazie na that lineage of dibia. Ịma na mmụọ niile kpọdo na line na this lineage wụ mmụọ dibia. Na o nwere ife ọzọ doro fire na abụlọ dibia. I wee bịakwazie isi mba na ihe awụ dibia. Na ị chọrọ ịbụ kedu ife ọzọ. Na ị chọrọ ịbụ kele ọlụ dị entirely different from dibia. Na ị chọrọ ịbụ maybe na ị chọrọ ịbụ ọgbanta dinta instead of dibia diabia. Ị chọzie ka ị bụrụkwazie dinta. Iflọ na-abịa kịta na that lineage nọ na ya, onwe spirit nọ there nwere ike ichekwa gị, nwere ike provide for you in that line of dinta. Na-aghọta ihe m na-ekwu. Ọkụkọ ihe anụnwa na-ada agwa ndị mmadụ si onweghị mmụọ na-eme mmadụ n'ụwa nke o ji enwe mmadụ na-eme ibi ya n'ụwa. Ọ na-ekwu ya ka ọ nọ na-aghọta. The only thing is that na mmụọ ikwuru na ihe na-abịa ịbịa mee n'ụwa wụ dibia wee mụnye gị na lineage ndị dibia. Ma mmụọ niile ma mmadụ niile nọ na lineage a mụnyere gị bụ dibia. O nwere ife ọzọ doro fe anya dinta edoro fe anya. Ma mmụọ nọ dị ya, ma mmadụ nọ dị ya, ma nwoke nọ dị ya, ma nwaanyị nọ dị ya, dinta edoro fe anya sọsọ dibia ife doro fe anya. Nke nwa wee bịazie wee sị mba na ihe emekwazi dibia anọ nọ ka imewezie dinta. Now I ask you, which spirit in that your lineage is going to assist you in that your line of dinta that you are now choosing? If lonely ya agba aka bụla on you ị ga-akwụ naanị gị. Ụwa ama ndịrị gị izi maka na ịtụ ogo onwe gị out of grace. Because ịma force mmụọ dibia ka ọ bịa bụọlụ gị mmụọ dinta. And at the end of the day, onya batara na ị nọrụzie na-emezi ya dinta ahụ, you will be struggling. In a struggle because of what you are not getting the assistance of mmụọ nọ na that lineage. Because dinta ị na-emezi onweghị mmụọ doro anya. Which mmụọ is coming to help you? None. You will now stand alone. You will now be struggling. Ihe niile ị ga na-eme ga-abụzi n'ike onwe gị. You will no longer have the backing of the ancestors on that lineage. You will no longer have the backing of the ajani of that, all the spirit, even agwọ of that lineage. You will not have the backing because agwọ not there about agwọ dibia. Ọbụla agwọ dinta. Ịbịazie na struggle. O nwere ife mgbe ebido sụba asụsụ na o nwere ihe na-eme na-aga aga. Ihe ha ihe kpatara ya. Ijezie n'afọ asị gị ọ mmụọ be nna gị na-agbachiri gị ụzọ. Ọ mmụọ ikwu nne gị na-agbachiri gị ezi. Mmụọ be nna gị ada agbachiri gị ezi nke mmụọ ikwu nne gị ji agbachi. Nweghị mmụọ na-agbachiri gị ezi ọbụla. Jos ihe a mgbara gị bụ ihe na-eme. Mmụọ niile ahụ Jos nọrọkwala onwe fa ahụ. They just sit down like this, they look you. Onye anụwa bịara, they will now be like, onye nke a bịara ebe anụwa fụcha na ife niile na mmadụ niile na ebe anụwa bụ dibia. Nyanwa si na ịgba nta dinta kedu ife ọ na-ebe eme. That is how they will be looking at you. Onwe ife fa na-eme go, they no beat you. They no flog you. They no even talk to you. They will just look you like this. A na-enegu na ife a na-eme. Mana ijezie n'afa, dibia na-agbazi afa. Onweghị otu ọzọ esi communicate eto you na-abụla ịgba gị na mmụọ be nna gị na-agbachiri gị ezi. Na mmụọ ikwu nne gị na-agba abịazi a na-use all this term. But all this term na mmadụ na-use they are wrong. They are wrong. Na mmụọ na-agbachiri gị ezi. Onweghị mmụọ na-agbachiri mmadụ ezi n'ụwa. Onweghị. Ma mmụọ be nna gị ma mmụọ ikwu nne ma chi gị ma ndị otu ma whatever.
The only thing is that you yourself personally iburu onwe gị otu anụ atụpụ onwe gị n'ụgbọ iwe na-ebe na ụgbọ erute gị onya ihe ahụ mgbara gị from n'ụwa. If you dey suffer na you dey do yourself, if you dey prosper na you dey do yourself. No spirit is doing you, no human being is doing you. That is just it. Ịghọtago? So mgbe ahụ ọ wụ na ịhapụrụ dibịa ikwuru na mmụọ na dibịa ka ị bịara ịbịa mee iwe batazie na dali na ewe wolu maka ife ikwuru wee tinye gị na lineage of dibịa iwe bịazie na dali lineage of dibịa wee sịkwazie na ọdịnta ka ị chọrọ ịbụ. Mgbe ahụ ị ebidozi mewe ife dinta ahụ mmụọ niile nọ na lineage gị ahụ onweghị onye ị ga-afụ aka n'ebe ị nọ. You become empty. And once you become that empty, the next thing ga-eme na ọ bụ gịnị mmụọ akọghịrị abịa possess ya. Because nature abhors vacuum. Ọkwa ka esi wee sị ya nature has not absorbed or abhor vacuum. Ka edụlọ ọkụ ị ga-ajụ oyi, ka ijuru oyi ị ga-adụ ọkụ. That is nature. You can not be lukewarm. Ị ma nọ n'etiti ụzọ na-abụ. Ịghọtago? So ebe ọ bụ na mmụọ ndị nọ na lineage a onweghị nke possessed gị for you to achieve your destiny. Ha ncha anọchi otu a na because ife ị na-emezi abụrụ ife gị na ha kwuru na mmụọ. Ọ bụrụzi ife ikwuru na ọ bụrụ gị na ha kwuru self. Ọ bụrụzi ife ikwuru na bife bịa ka ị na-emezi. So ị bịazie emewezi ife ọzọ fa anọdụzie gbakọte nya fa anọdụzie na ọ na ha agbakọtere azụ na ha anọzi otu a na-enene gị. Ife ga-emezi na bụ na mmụọ aka ogheri ga-abịazie mee gịnị banyezie gị n'ime possess onye ahụ bidozie to frustrate the person, to disgrace the person. Onye ihe ga-emezi ịghọtago a ga-frustrate gị dozie onye ahụ until na onye ahụ esi na that place pụọ ọnwụọ. And that mmụọ aka ogheri ahụ all those spirits nọ na those your ancestors ga-permit ife because you have thrown yourself out of their protection. It's just like Mata Putaro saying, nne na nne ya, I don't need your protection. Your parents will stay like this and be looking at you now. You know what? Onwezi onye bịara iti gị ife, they will not protect you. Another two, I'm calling good you aka gị wee sị fa don't protect me. Now you do yourself. So those are called the spirit will possess the person to punish the person. So, but then, enwekwala other thing nwere ike ime mmadụ adị possessed by aka ogheri. Enwekwala other things. But number one na-abụkarị mmadụ ịgụpụ onwe ya n'ụgbọ. Mmadụ anọ in this duty post office akala aka. Because in a makala aka gị n'ụwa there is no how aka ogheri can possess you. Or man be possible. Because those aka ogheri, they are not part of mmụọ dugi wee bi ụwa. They will not be given the chances by those mmụọ dugi wee bi ụwa to possess you. They will not have the space. Because Fafun everywhere they go occupied. They cannot enter you. But when they come and see you empty, when we're going to vacancy, vacancy. Fabata. On a danger mado. And on a duty post here. Duty post akalakia. No, if I know you and I want to say that na the number one thing on your banana no wipe as the email on we are beginning. Chopota kalaka ijibiowa. Chopota kalaka ijibiowa. You chopota lania and then you keep being on your duty post. Yeah, you have a problem.
By you gonna live on grace. You gonna enjoy the protection of those who more do give where be over. Man, no, I'm na video. Oh, when them na hand a online. And I'm gonna know be about my dear. Oh, no, in so on your way fair. Man, Gaba or another. Oh, monketa be idea for Saraka. So no nya be fene men or what? I know near. I cover the possession. Now, what is the solution? Whereby somebody is being possessed by a already. By hand, no keta. And you work one more on the solution. The solution, Bogene. Return to your duty post. Yes. Return to Akalakagi. Return to your destiny. Akalowagi. Return there. Return to your duty post. Once you return, you see all those spirits do give where be over. Mandesi from Ben Nagem, you couldn't and all that. They will embrace you. They will embrace you. And once they embrace you, they will shield and protect you from being possessed by any other foreign spirit. And then Ibapu Aja already. Enwelu Ọdịnanị Igbo nwelu ways of performing exorcism. Ọdịnanị Igbo na-eme exorcism. Exorcism and ndị ụka na-eme. Like ọ na-ega na Catholic Church now. In their breviary ka na-agba ka ọ bụ missal. Enwelu prayers, enwelu rituals for exorcism. Eji exorcise onye demon possessor. Agba the demon osi na ahụ ya pụọ. The Catholic Church media, watago, and the exorcism rituals are being performed by not all priests, only those priests that are given the faculties by the church, by the Catholic Church to perform exorcism, and they will follow the pattern the church in Yero, and also as led by the Holy Spirit for the person performing the exorcism. Exorcism is about asking a spirit possessing a soul to live through using the right mantra or spells. Abịakwazie n'ọdịnanị Igbo, anyị nwere ways of doing our own. Ndị Pentecostal na church na Christianity, any does more go no to fast eme nke fire na nke wa fire by fire. Ijekwa na other Christian destiny nke fa o ya na nwechara otu fasi eme nke fa abịa na ọdịnanị Igbo anyị nwere our own exorcism ritual bụ gịnị? Aja akogeri. Aja Igbo enwo yekwa Igbo enwo na ada agwa ọnụ. Igbo enwo number 1 good. Ihe ebido by imedagodu mmụọ ndị ahụ dugu wee bịa ụwa, medagodu ha obi, yogodu ha mgbaghara na ndufie idufere onwe gị. Iyocha ha mgbaghara, iwe mee gịnị? Dupu ịchọzie a dibia bụ a specialist na idu akoghere oduoru ufa. Those spirits possessed gị edupuzie afa by giving them another body to possess agawala onwe ha. Then those spirits duzigu wee be will embrace again. That is the way we perform our own exorcism. All those are cool. Joel onwe what I go here nyekwu. And they got what an akori, more akori. They are constantly looking for a body to possess, a body they vacant to possess. So any space open a follow, they possess it. Therefore, you must not leave your spirit vacant. You must not leave your soul vacant. At any point in time that you leave yourself vacant, any slightest opportunity, they come. Onya mere egologolo dịka onye ọdịnanị.
Bupu ibu akogedi. Go like once in a while, go like once in 2 months, 3 months. In fact, once in a month, self. Bupu ibu akogedi. Dismiss those unwanted forces that may be approaching. Because Habiawapa, Hanebu disgrace when Abia. Everything Hajiabia, everything got botogi. They are not coming for good. So dismiss them and dismiss whatever disgrace Habibuelabia. Don't wait until you land there. If I said na paja akogedi, at least I'll go once in 3 months. Ibupu ibu akogedi. What are you hearing? I can acquire more. Let me attend to somebody behind a bem. Nyaka were to Sauzia. We just finished with them today's Saraka. Next Saraka comes up in the next 4 days after today. Next 4 days should be when? Today is Friday. Saturday, Sunday, Monday, Tuesday. Okay, Tuesday will be next Saraka. Today is 13th, right? Next Saraka should be on 17th, if I'm not mistaken. 17th of June is next Saraka. If you want to be part of it, chat me on WhatsApp 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of Ọdịnanị and Omenani Igbo.